Igbo bụ ekele m ụnụ ọlọlọ Nneka Chimeze na-ekwu anyị na-ewetakwara ụnụ ọnọdụ Igbo. Eji m ohere a na-ekene Igbo bụ Igbo, Igbo ndị ọma, ndị Chukwu kere ọfụma ma chọọ mma na amamihe na ike. Enwere ihe m chọpụtara ugbu a bụ na anyị nwabụ ndị Igbo give go up, ọkachasị ụmụ nwoke anyị. Ụjọ dịzi ndị be anyị na-arụ kịta tụọ ekeghe. Nke bụ na Nigeria, ịma enwere a set of people ha nwaji power now na-akpara anyị nkata, and nkata na-akpara anyị abụghị iche anya aka mgba. Ha ji nnọọ nwayọọ na-eneba anya n'omume anyị and our weaknesses. Ya weaknesses anyị ahụ ka eji alụso anyị agha, anwụ anyị ọgụ. And ofu ihe dị n'ime ya bụ etinyego ụjọ na-arụ ụmụ nwoke anyị rinne. Nke bụ na onye amị nwere ike, onye Igbo nwere ike na-agara onwe onye amị isi adanye na mpetri rolu ebe anyị adanye na-eru olu, ịjọ ya asị gị a ga-agbagbu ya, ịjọ ya asị gị a ga-agba ya egbe. Gịnị anọkata abịa nwụrụ mmadụ gaa na Tiger Base, asa ha akpọ ndị nne na nna weta 3 million, ha weta 5 million, ha weta. And ile ndị na-eme ihe ahụkarị ndị ugwu na ndị Yoruba. Ile ya na nke Tiger Base ọla onye Yoruba, Shaba onye Hausa. So ha etinyego nnukwu ụjọ nke bụ na acceptance anything, you know, and it's like the war a na-alụ ya and emerigo. Mana ihe m na-achọ ịgwa ndị Igbo na ụlọ na mgbe ị ga-elite, because enye meriri n'agha na-achọ ikpochapụ ọbịa na-awụ fight to finish. Asị m onye ọbụla jee n'ụbụ ọgụ ma ọ challenge we ndị amị, mana the level of tolerance anyị na-enye kịta emego anyị dịzị ka ohu. Ka anyị na-anata ụlọ, anyị na-aga, emepere ụzọ. Ịma abịa ebe ahụ ihe adịka ndị custom ka ndị gịnị ama ha ma anybody can arrest anybody na Igbo kịta. Otu m siri hụ ya, ihe ahụ checkpoint ndị custom, nke ihe ha yi ihe ahụ wụ light ash. So enwere ebe ịma ha setụcha road block, ha mepecha different openings. So ka anyị gbafere, ofu moto gbafere, moto na-agbafesi dị m soro gbafee. Ofu onye n'ime ha amapụta sị ya stop there na o jikwa eshi ụzọ ahụ, o jikwa eje nne ihe nka. So dị m na-asị ya sị m come down or you will sweep. M na-elekwe n'ihe nka, na-ele ihe a. Dị m na-asị ya anyị ewele iwe na-ayọkwu na ya biko, and the words without biko anyị na-adị ayọwa na officer no vex, moto pass there, I won't follow. Na-eme expect m nọkwa n'ihu na-elele ha. Nwoke a wee ruzie nke ịbazi mba come down and sweep, sị ya nụkwa ihe nke na-achọta ime. So ihe ọzọ m mere bụ were iwe m jụwazie dị onye na-ajị ya ke ihe o mere, ihe o mere o ji asị ya come down and sweep and hara. So ihe ọ na-achị ime anya na-eme ihe were amaka ịga anya ha paakị ahụ napụghị ego. Na-ajị esi aba dịbụ onye ka ọ na-asị bịa lotu obi azawa ihe on what ground. Anyị na-ele that boy wụ obere nwa, ma ọ dị n'ebe 58 years. That boy should be in his early 40s. M si ya chere onye awụjisi finish level unu debere ndị Igbo. And ihe m ji were my experience na-ekwu okwu a na ihe awụ experience ọtụtụ ndị Igbo anyị na-agabiga. Anụkata polisi sọ gị kwụsị, anụkata asị gị anapụghị ego, nnọọ anyị adịghị ekwuzi kpakam. Otu ọbụla m n'ala Igbo ugbu a na-anyị pụta ndị amị, enwere mgbe m na ndị amị sere okwu, kpọpụta driver for nothing na-agba ya tọọchị na ya m na ndị amị pịaka ya n'anyasị ahụ. Na ụjọ nke a wụzi gịnị na anya nwa ha simple human rights, abịa na-eme abuse your right ikwete ke na ụdị ndụ dị ha ahụ. Na mgbe kwalere moto wuto na-aja ya na-apụ ara. Gịnị ka o mere ke na mmadụ si ebe a na ọnwụ na ọ na-achọ ka moto na-aga ebe ụnụ blọkụ ya. So ihe awụ ọnya ka unu na-ekwu nụkata unu mee ekwu ofu, nụkata unu chọọ ofu onye nwere zọọ ya pịtapịta n'anya ego otu dị ụnụ mma, wee were mba na-agwa gị ihe a, ghọọ this guy ahụ. Na-ajụ onye na-agwụ gị na ya ọgbọ nke iji wuru polisi. So ka m na-abazi mba ahụ wute iwe
onye isi ha apụta yawaje m sai lawa na jim gị ma si ele kwa ụzọ ruo ya ebe anyị gafere now enwekwara police checkpoint mgbe ha na-eme ihe a pụta ya sai na ya ego dị m si ya ji wede ego ya na-enye ya sai park document m si ya ọ nọ na vidio m mere eme m si ya so because na ya nyere gị ego ugbu a now gị ma na ị ga-echeke boot cheke document. Do you know why ha ji eme ihe a? Maka na ndị Igbo adịghị enwe patient. Ịsa ha ala ha ka ị cheke document ha yawa biko nye ego ole chọrọ. And again, unity of purpose anọzighị. Because at that time enwe mmorụ m n'uche m pụta ka m kwụsị bụpụcha ihe ha dere n'ụzọ na-aja ha why. Maka enwe nga under 2 minutes gị na ahụ like 4 checkpoints. Mana ime ihe onye Igbo nge lotu nga bara anya batịnye biko nge chọ ka ala late. Nge ọchọ ka ala late. So I study ala anyị mana ihe anyị wụ na-agazi ahead of us. Just is like onya akara a line anyị na-aga otu ha si plan ya. Ọrụ ole mgbe onye ọbụla bụ onye Igbo anyị ga-elite. Sometimes you spend some time to argue things out. And obodo ọbụla dịka Igbo si eme mpụ, obodo ọbụla aka kpara nwa ha obodo na-agbaka go ọgụ ya. Mana kamgbe ndị PG na ndị eze corruption juru everywhere. Ihe mesef ide ha ga police ha so ha na ndị police gbakọ hịọpụta the family ego. Ọtụtụ ndị na-aya karịa awụ, some of Igbo lawyers are worse than organ harvesters. Some of them are worst. Maka abịa ịsa ha gara anyị ije ahụ, ha ga ha use ndị police na-apụtakwu ego. Dịka ihe ụmụnne anyị ndị na-ekili ngwa ahịa na wọf na-eme. Ha ga ha agwa ha mụgosi ndị kọstọm otesa na ndị Igbo ego. So ọrụ ole mgbe anyị ga-aghọta na ọtụtụ ihe ị ga-eme ime ya arụgidokwen. Let's stop it. Maka ị nwere ike iwekili anyị na ejenti taa, ọrụ echi gị were mpọta and onye ọzọ ga-ekili ara ya. Ị nwere ike iwekili anyị na ejenti taa, ọrụ echi nwa ga-awụrụ impọta onye ọzọ ga-ekili ara ya. Ndị Igbo nọ na police nọ na force ị ga-arụ police ndị arụ ya forever. Ọrụ echi ndị police ihe ahụ iyi were mepe ndị ọzọ anya otecha anata ụmụnne nwe ndị Igbo ego oru a ga na-enwa gị. Nọ na ọta ihe m na-ekwu. So ka anyị nwa bụ ndị Igbo lite mara na any day anyị nwa ghọtara n'igwe bụ ike, unity of purpose. Ejide nwanne gị kwụrụ nzọpụta nwanne gị orukwa echi ejide gị nwanne gị azọpụta gị. I can assure you enweghị ebe ndị ofe mmanụ maọbụ ndị Hausa ruru anyị ọwụ n'ike ka ọwụ na brain ka ọwụ na amamihe I don't understand. Anyị ga-eji na-ebe vọ ka aṅụ na anyị na-ebegharị. While ama m na anyị ji ka aka ọ na anya ama na-ebe ya. Ọzọ wụ ụmụnne anyị na-eme ụnụ lọta ụnụ ga-aga kpọrọ ndị amị ga-eche ụnụ nche oseni ha. Maka na oke nọ n'ụlọ gwara nke nọ n'ama na azụ nọ na ngịga. Maka na mgbudi ụlọ gbawara agbawa ka ngwere na-arịbaga. Mbọsị ọbụla Igbo litere mara na ọgụ nwanne na nwanne dị mma ka a lụọ ya n'ime ụlọ karịa ịlụ ya pụta n'ezi ka ọ ga-ebido dọwara anyị na mma. Mbọsị ọbụla onye ọbụla bụ onye Igbo na-agafe hụ ebe a na-emegbu onye Igbo ibie ịkwụsị jụọ nwanyị ihe ga-ebidoro anyị na mma. Mbọsị ọbụla ị nọ in position asị gị ka eji gị nata nwanne gị ego, ị mara na ịnatacha nwanne gị ahụ echi ha ga-anarakwa gị echo sị na ịma mmịa ọ ga-adịrị Igbo na mma. Ndewo.